Mba. What's wrong? Onwe ihe mbụ n'obi kamgbe mana ama m ka m esi ekwu ya. Kezi ka isi ekwu ka onye na-agbado nwanyị ịmana ọ na-asọ m ka mmadụ kpọọ afa. Ọ dị mma. Mpa ịmanye na-ekwukarị na ngwere na-eme ihe ngwere ibe ya mee ọ bụrụ ngwere ịkpọ. Ọgọdị. Ekpebigo m na mma na-ebiziri onwe m maka na etozugo m ị na-enyere onwe m aka. Ọ dị mma. Kịta ka ibido chebe uche ka nwoke. Ị nwetagokwa n'ebe ị ga-ebi? Enwebekwa ebe m nweta ma nọ n'elu na mma nọnwụ na boys quarters. Ọ dị azịkwa mma maka mmụọ anọ na-echere iwelu boys quarters ahụ adobe ka ndị na-achụ ụlọ bịa were ya kwa m ụgwọ. Ka o si na-adị enwere ike nọ ebe ahụ ma ego na-eke ya akwụ. Mpa atụbazị m anya na mmeghe gị ego. Ị chere m ga-enye ya n'efu? Nwoke Emeka kwadoro ịkwado na chịata. Mmadụ ọ na-achụ oke mgbe bịa nọ n'ọkụ. Eziokwu gbanya agba ọkụ. Ọ ga ha agba. Maka na Obinna sitere gị nye bọs kọta ka ọ nọrọ gị nwajụ. Ọ dị mmụta a. Ọ ga-asịrị gị na Obinna chọrọ ịbụ nwoke nke aka ya na ọchị ji aka na-elekọta onwe ya. Adambere na nsịkwa na anya kwa ụgwọ bọs kọta bụ ka nye nwa ike nwebe mmụọ n'olugi ife ji nwoke eme. Ọ maka ọ dị mma m ji wesị anya kwa ụgwọ bọs kọta. Ọ dị mma. Ọnwụ gị ka ọ bụ, ọpara gị ka ọ bụ. Gee ntị. Nke mbụ bụ na ụkwụ ụgwọ bọs kọta ahụ ọma na ọbụlụgo nwoke. Ọ ga-asọ m ka ahụ ji ọkpara mbụ nwoke n'eziokwu ya. Nke ịbụa bụ na nwere ozi ife a na-enye mmadụ n'efu n'obodo anyị. Eziokwu ọ chọọ ịbụ nwoke ọ bụrụ nwoke agbanwe nwoke. Agbọrọ m ya asị. Eziokwu agbọrọ m ya asị. Ọ maka ọdịmma nne n'ugbo n'ala n'ụlọ. Ezigbo. Wow. Ọ dị egwu. Nwa m mpa m ga-agwa ebe ịchọrọ ịbụ. Enebago m anya n'ime ihe ụlọ a ọfụma. Anyị ekpebigo na anyị ga-ewelu boys quarters ahụ nye ga-ege. Anyị? Mụ na ndị ọyị m. Ya bụ na gị na ndị ọyị bịakọta ọnụ kwekọrịta bụrụ otu na-emekọta ife ọnụ sọsọ maka na unu chọọ iwere ofu ọnụ ụlọ na bọskọta. Ọ bụ ife lebụ maka osi na-adị ọ ga-asọ m ife ndị ọyị ya nwa ịma na ọ na-afịa mara ịkwọta ife ikwu ọmarụ nọ m ka nke ndị ọyị ga-esi ya bụ na ọ ga-asọ m ife ma. Obi erula m ala maka ọpụpụ Obinna n'ụlọ. Obinna na-apụ n'ụlọ. Ọ bụ na Inubi?
Ke ka m ga-esunu ọ bụ na ịgwabe m. Ka pụtara na ana m agba asịrị. Ekwurọkwa m ya. Obinna chọrọ ịkwaji n'azụ ụlọ. Eziokwu. Ha, ekele dịrị Chukwu ka mmadụ nwetụgodo onwe. Ọ ya nụ. Onwezi onye ga na-enye anyị nsogbu n'ụlọ. Jikọ nwayọọ, ọ dapụkwa n'ụlọ, obi n'azụ ụlọ. Ekwuru m ekwu. Jekizia. Mba, ya bụ ndị oyi m gwa gị maka ha. Mgbekorobịa. Ngwa na ọna. Unu akwadogo ịkwabata? Ee maazị, anyị ji ụgwọ ọla anyị n'aka. Ego unu ji unu ka ga-ejide ya maka o nwesịrị ife anyị ga-emesi tupu na akwabata. Unu ga-eweta foto paspọtụ ịbụọ wee bịa. Ụbọchị unu ga-abịa nye unu akwụkwọ, anyị ga-etinye aka n'akwụkwọ maka ọ ga-asọ m tupu na akwabata. Ọ ga-asọ m ka o doo m anya na unu kwabata ngwongwo m na ezinụlọ ma nwere ife ga-emefa. Ya bụ na ụbọchị unu ga-eji foto paspọtụ ịbụọ wee bịasịa anyị akpọbazi ife ndị ọzọ gbakọ unu ga-esi bịa ebe a ka mmụọ ga-esi na-emeso unu ka unu ga-esi na-emeso m ụmụ ife ndị dịsi otu anwa ọnya ka anyị ga-emesi tupu na abịa kwabata. Oke m na-arapụrụ ka gị na ndị ọyị ịkpa nkata. Anyị abịaghị nchọ maka gịnị ka anyị ga-eji weta foto? nwanne nke a bụ ụzọ Okongwu. Ọ na-achọkwanye ya na hapụ. Here. Oh. Okay. Iwu niile dị n'akwụkwọ a nyanwa ga na-achị agwa ị ga na-akpazi n'ụlọ site taa gaa n'iru. Ife ga na-eme na ife ma na-emewu nnukwu ya bụ na nke mbụ o nwere ozi ife jikọ gị na ndị n'ụlọ m ọzọ. Nke abụọ ị ga-akwakọrọ ngwongwo niile kwaba n'ụlọ ọfụ ka anyị gbaalụ gị na ụmụnne gị isemokwu ma ọ nọbọ ọgụ. Nke ịtọ iwu magide ịnọ n'ilo ruo elekere 10 nke abalị maka na ife a ga-eji na-akpọchi ọnụ ụzọ ámá ga-abụ ọfọ nkeji 5 ka ọkụ elekere 10. Mana mba aka m bụ onye ezinụlọ kekwana gị ezu ezi na mma na-ele ezinụlọ. Ọ bụrụ oge njiwe si na eburu ọzọ nwa m ị ka bụ nwa m mana ife mere kịta bụ na ịbụzi onye bi n'ụlọ m ebi ọ ga-adị mma ka ị na-awọta ya. Ya bụ na iwu niile dị n'akwụkwọ a ị ga-erubere ya isi ma ọ bụrụ na ị ma na ịchọ ibi na be m. Enugu? Hey. Hey. Metugoliri ọnụ. Nke a bụ ndị ọcha.
Steven, nke a wee egwu echi. Ole nke Obinna? Ihe abụghị oge ekeresimesi. Ọ bụghị ụbọchị ọbụla ka Chioma na-efo. Ihe m ji nye gị nke a bụ maka n'ịbụ onye nke m. Steven, ya wụrụ taa ya hafụ. Oriri na ebe a gịnị kekwanụ nke m? Ọ Steven zụtara ya. Enwere m isi ọma na onye tụrụ. Nke a pụtakwanụ gịnị? Nke gị adịghị. Nwanne agụ adịghị agụ n'ime ọfịa. Obi, akpọkwa n'ihe ka gịnị? N'ọzọ, ka ego mbinye gị. Ego eji m ya ugbu a. Iji ọ dị mma. Ogefu, mbosi ọbụla iweta ya, biko were ya hazie onwe gị ezigbo nri. Obi, ha adịghị mma o. Chetakwa na ọ gaghị adịgide. Hello. Hello. Aha m bụ Steven. Akwabatara m ebe a na mkpụrụ ụbọchị ole na ole gara aga. Aha m bụ Adaobi. Ya bụ na ọ gị na nwanne nwoke bi. Iwu nwanne Obinna. O kwukwara ọtụtụ ihe gbasara unu. Ọ dị mma ịmata onye bụ. Ọ dị mma. Enwere m isi ọma na mụ na akwa nwa dị ka gị n'otu ogige. Jikwa ya nwayọọ nna. Daalụ. Chike o. Mma bụ ka onye siri fụ ya. Ka si na-egwu. Aha ya bụ Adaobi. Nwanne Obinna. Ya? Etikwala isi maka ịbụ nwa n'obi. Ama metụ Obinna ga-esi fụ ya ma ọ chọpụta. Obinna emele ụmụnne ndị ọzọ enyi. Ọ kwesịrị ịmasị na iko ọ ji manyere ndị mmadụ ka a ga-eji manyere ya. Ị na-anụ? Maazị, o nweghị ebe iwu kwuru si akpọkwala egwu n'ime ụlọ anyị. Onye na-ekwu maka ịkụ egwu n'iwu nwoke m mụta ka esi ejide ha n'okpuru gị aka ma ị mụtara ya esi m na atụpụ gị. Maazị, aghọta m ife ị na-ekwu. Ịghọtara ife m na-ekwu, hapụ ada nwaanyị aka. Esi m emetụla ya aka. Ọsọ gị emetụkwala ya ma ụkwụ, hapụ ada nwaanyị aka. Nwoke ọfụ obere ka ị na-afọ 10 ebe ije izu naanị achịcha. Ahụ n'ime ahụ bụ oge ọbụla ị dọrọ ka akpa akpụ na-eche ka m bịa sacha gị ukwu n'aka. Oke mkpu. Steven, ọ rụla otu a? Ahụrụ m na umengwụ gị a emetụ agote isi eche echiche. Ka ifi na-ekwu? Eme ahụghị. Mana ekele dịrị Chineke na uche gị agbatawago. Steven,
maka ijiri aka gị jee zụta ihe niile ka iji na-abara m mba kwa ya. Enyi gaa n'usekwu gaa saa efere. Nsogbu adịrọ. Dogiri. Halo, Mpa? Na nsogbu dị? Ndị oyi m na ya. Nsogbu adịrị anyị na-abịa. Ne, okongwu nchi ikwuo anyị niile kịta. Ọ sị na agwọ nọ n'akịrịka. Kpọpụta Steven ka ọ pụta ya n'ụlọ. Steven! Pụta agwọ nọ n'akịrịka! Gịnị mere unu ji agbagharị ka edi? Kuma chọrọ ịpụ anyị kịta. Ọ chọghị ibuli akwụkwọ. Ka o dịrị okwu n'ihe anyị. Kekwa na ụdịrị okwu ịkpọzi ime ya. Ebutukwa m. Sọsọ ụjọ na-atụ ya. Ngwa ya ọkụ na-agba n'ọzara. Ọkụ? Weta mmiri. Ọkụ na-agba n'ọzara. Ọnwụ n'ime ụlọ. Gee ntị ka ịghọta ilu Igbo. Bịa, nwoke ahụ nwanye mbinye m ego. O lutere ofu ebe a. Nke ahụ abụọ nsogbu. O rute ebe a igolo ego enye ya. Ebe a ka nsogbu dị nụ. Enwere m ego m ga-enye ya. Nwoke ahụ nwere igo m egwu. Ọgwụ m ife ọ ga-eme m na ife ọma eme m. Nye m njiwe kpọọ n'okwu na ya ụmụaka ụmụ ekolobịa. Maazị, enwe ego iji n'aka. Ihe dịka 1,000 naira. Obi, gaa n'ụzọ ama ebe a na-ere mmiri a na-agbanye mmadụ n'ahụ. Zụta ofu akpa. Gịnị ihe eji eme? Asị m gị mee ihe m gwara gị si gị mee. Kedu ife unu na-eme? Anyị na-achọ ụzọ anyị ga-esi zọpụta gị n'aka ndị isusu. Maazị, ị ga-emewu mee dịka onye na-aja ahụ kemgbe ọnwa 5. Wait. What are you doing, Pam? Obi, baa n'ime ụlọ jee weta akwa. Bọsọ. Gawanụ na. Obi. Amen. Mechigodo. Gak enak nih. Oke ya. Oh, nah, ya, oke,
kekwanụ ụdịrị ahụ na-ayasị gị ihe nke ụnụ ara akpọgakwana ya ụlọ ọgwụ ebe a ya nọ neti anya nke ọma ka ife na ayị ya wee na nụ rapụ ebe maazị anyị nwere ego anyị ji kpọjee ụlọọgwụ. ihe na-eme bụ na ụmụ nwaanyị na-arụ n'ụlọọgwụ na-abịa ebe a enye ọgwụ na-enetakwa ya anya. nke esikwa ike nsogbu adịrọ ife a bụ akwụkwọ ụlọ ọrụ m ga-achọ ka ị bịa n'ụlọ ọrụ m n'ụtụtụ mbọsị Mọnde o nwee ego mmebinye ya unu wee kpọga ya ụlọọgwụ ka ndị ụlọọgwụ na-eruo ya anya ife na-eme ya wee na daalụrị nne dị ma echefuna na ọ ga-akwụchi ya m ụgwọ a ozugbo ọ dịsịrị mma. nsogbu adịrọ. ma nke mbụ m binye ya ọ ga-akwụcha ha ncha niile ofu ugbo fancha nsogbu adịrọ. udo adịgo Maazị Sọndụ ndo ọ ga-adị mma enugo mmejọ ka nnaba ka ebe isi wee mụtacha mpụ na agwụgwọ a jụrụ gị isi? obi chee anụrụ mgbe nwoke ahụ na-agwa gị si gị bịa were ego ka otu a ga-eji ka ego ahụ bịa ụmụikolobịa kere ego mme wepụ sefa na arụ ọ wee ego ọrụ anyị ife a bụ ego m onye dịkwa n'ebe ahụ mpa ịrefugo na nwoke ahụ si m bịa were ego ahụ n'afa gị? ị na-eje nata lụm ya ego m ka ị na-eje nata ego m nsogbu adịrọ. ngwa na-eme kpọọ ya n'ekwentị si ya na arụ adịghị ayazi gị na ịchọ ọzọ ego ahụ. maka gịnị? ego ahụ ọ chọrọ inye m ọ ga-abalị m ulu achọrọ m ya. mba ego ahụ dịkwa anyị mkpa, anyị chọrọ ya ka isi wee chọkwa ya. ya bụ na aka unu nyerozie m ka ịchọ ji wee megidezi anụ ya